Ụmụnne m na ụmụnna m ele otu ọnọrọ unu enwekwerechi ọnwa nọ nwa nwa mba nnọọ awụchasịala m ee ụmụnne m enwekweghị ọrịa otu onye arịagawo enweghị ihe a ga-akụ asa anya ahụbe na ihe na ọwụ mbụ ya enweghị ihe ga-ada na ọrịa ha na-arịa asị na ọwụ otu onye na ọrịa ọ dịkwa ha ọtụtụ ọrịa gị ya ọrịa nwe ihe mmadụ na-aga ahụfụ ụmụnne m ụfọdụ ndị mmadụ enweghị obi ụfọdụ ndị mmadụ nwere obi ọjọọ ka m gbara m igbu oge ọnụ anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwanyị mba nnọọ mza ya sị m na enwere vidio m ya lere na vidio ahụ gara ihe akụkọ ya na gị kụrụ m na o yiri akụkọ ụwa ya vidio ahụ ebe m kọwara maka nwanne anyị nwoke nna ya lụọ nne ya na nne ya bi n'obiọma ya etogide tolite ọka o wuru dị mkpa ka akụkọ na-akụzi that na one chief na their community tụrụ ime ekpe ya dị ka ikpe na village ha to the extent mmanya na mpa ya gbara oriko na ụmụnne ya dịcha wee and ọ nwunye ya ọ lụrụ koro ya n'ọnụ o jiri ya jụọ ese ọ wụrụ truly that na ọwụhụ dị ma na ọ hụtara sị nna ya mụrụ ya na ọ a village chief tụrụ mama ya eme na ọ pụrụ okwu mana mpa ya mechara gbaghara mma ya amụọ nwa ahụ na nwa ahụ a mụrụ na ọwụ ya nwa kogara akụkọ mgbe ene na ọ ya kogara akụkọ wepụtara akụkọ a mma ya nwụkwala na ọhakwa n'elu bụọ ya ọnụ so na m ga-ama vidio a na yes the video dị very very ọ dị new yes for ndị na-ahụbe that video ka anyị hapụ ịga abịa kụgharịwa ihe anyị kụrụla akụ ọ ya this particular video lee date echi mmere ya ọ dị hụbe that video ọ this video now ya gaa n'ihu sị m na akụkọ ụwa ya yiwagara ihe a mere nwanne ya nwoke mana m lee na ụdị ka ejiri mee na ka ị na ọ kpafere n'eze na unu biko igecha ihe na igecha akụkọ na gị gwa ya ihe i chere ihe ị ga-eme ihe isi ya mee na unu gbatara ya ose enyemaka na isi ejuli na nne na nna ya mụrụ ha na ha dị 5 ụmụ nwoke 3 ụmụ nwaanyị 2 ụmụ nwaanyị 2 ahụ etolitekwara nlọ di lụsha di diọkpara nne nna ya ere ala send ya ala bekee deport ya kama ọ ga-ele okwere ya were obere ego ya n'aka mmakpo Ghana na ebe ahụ ka ọ nọ ti now na-akụga ka omega ha ọfụma in fact enwe much then nke diọkpara nwere nwe obere biznes o mega o ji na-ama na-eji enwekwaghị much ọ ya ka ya galitere isi somebody papa ya zụrụ nwa mpa ya zụrụ dịka anyị eto mee ọ na-eme ọfụma mpa ya dukwere na ya enweghị ihe sere ya na ya abụọ ma ndụmọdụ o tiritere dịka nwa ya nwa mụrụ n'afọ na ọ wụzi onye bịara na hụta na mpa ya daa na ụdịzi ụta ahụ ọ dị mgbe ọ savụrụ mpa ya ọ sị mba na ya gaghị agba nkịtị mmadụ dịka ya ebe akwa na ihe ya wụ taa na ọ ya mere na ọ wụrụzie nwa dị available okporozie ya ga-amụọrọ ya ahịa biznes ọ na-eme duokweni ya n'ọfụma ụdịka trit ahụ papa ya nyere na the same trit ka o return ya savụkwana ya diligently na-enweghị nsogbu ọbụla ọsabụ ya duo ya nọrọ ọfụma na-eme ọfụma na n'ime famili ha niile na ọ ya nwa mebe ọfụma na ya na otu ha dị currently mana mgbe ha na-eto eto mgbe nne na nna ya na-azụ ha na-ere ezi ha na-eto eto mgbe aka bịara bịakwa mpa ya ego adịzi na ihe mama ya mere mpa ya ọ wụghị ya ga-echefu ine họrị na mama ya mere ya ti na ịlụ nwaanyị na-atụ ya ụjọ mama ya mere ya lụbeghị nwaanyị na ịlụ nwaanyị ote ya na-ekwere m igbo na ọ tụga ya ụjọ na ya na-ahụta ụmụ nwaanyị like ha dị ka mama ya na mma ya anaghị achọ ka mpa ya nwee peace of mind na mma ya anaghị alike mpa ya chọọchị na ọ ga-abịa ọ nọgide na-ara ya anya enweghị ihe mpa ya mere bido na-ara ya anya ya mekara jụọ mma ya sị na ndị nwe ya ọfọsụrụ ya bịa lụọ mpa ya ọ sị ya egbe eluigwe gbagbukwe ya eji ụdịka ajụjụ ahụ mma ya dị so aggressive oke iwe ọkụ oke iwe ọkụ the only person na-ekwu ihe mma ya na anụ na ọnwa nne mpa ya nke papa ya toro na ọwụ ka ahụ onye ọ na-aga akụrụ mgbe niile okpọrọ mpa ya nọ n'ọtọtọtọ your brother ka ahụ mekwa mgbe ụfọdụ ọkpọ mpa ya na fon gwa ya sị ejirikwana ya nwayọ bido nyewe mpa ya ndụmọdụ imagine nwa ihe toro eto na ihe a megide to the extent na mma ya kpọgidere mpa ya ugwo to the extent were mmiri ọkụ wuo onwe ya n'aka gbara lawa ụmụnna ya datịrị ya na-alụghachi na mpa ya wụrụ ya mmiri ọkụ na ọ chọrọ iwugbu ya eze ya mmiri ọkụ awụzie ya n'aka mgbe e tiri okwu ọnụ na ọwa adanne ewe onye witness adanne ya hụrụ ihe mere na ọwa adanne pụta sị na ọwụhụ mpa ya wụrụ mme ya mmiri ọkụ na ha kụrụ isi ọwa eziokwu ọbịa manyere mpa ya ọgụ mpa ya kwakege ọbanye na kichin ga were mmiri ọkụ wụ ya hụrụ mgbe o were mmiri ọkụ awụọ onwe n'aka na ọwụhụ mpa ya wụrụ mmiri ọkụ okwu ajụzie ya chụzi ị ga-adụli isi na ọwụrụ otu a ị ga-adụli isi na ọwụ ndị wụrụ mmiri ọkụ ọnụ ya bịa jụọ ya ibifo mara ka ahụ eburuga ya buru ha ngwongwo elughachi otu a ka mpa ya na-emete mpa ya anaghị emete this woman sọwụ mma ya
and enweghị ihe butere ya ma ruo mgbe mpa ya rịawara na ya nwa hayara nurse na-aga ele mpa ya n'ụlọ ọgwụ. Mma ya na-atị na eji ha ahụ ka na onye eji ha ahụ na ya eji ha ahụ na ya ga-agwa onye ji ahụ na ele onye na-eji ha ahụ si biko na ya enwetaghị ha onwe ya. Ihe a gwụ ya ike ya na-asị papa mụrụ ya na nwunye nwekwana nne ya na ọ gịnị ga-eme ị ga nọ n'ụlọ ọgwụ letakwanụ your husband. Otu a ka mma ya ga-enye nwe excuse mpa ya rịaga ọrịa ahụ dịcha mma ya lọta ya ebidogharịwa ha akpọrọkwa ya gawa ụlọ ọgwụ na this woman na-esho odo ha kọsị ha na mpa ya lọta sef ịbụ ishifụrụ ishiri di ya mmiri ọkụ hichacha ahụ wụọ. Ihe a megide mpa ya abịa nwụọ elie mpa ya nwaanyị mba nnọọ because na mpa ya nwụrụ ọnkụlụ ya nọ mma ya na-agakọrọ tọtọrọ bee kuchie mma ya na ngwa ozugbo yipụrụ akwa mkpo kuchie mma ya mee omenala kuchie mama mụrụ ya. Ọ bụ omenala lele ihe ya ga-eme ike okwu adịghị ya elekiri ya sọ dị mbụ adabara ha na ha dị mbụ like enwe every time tọtọrọ ya bịa na-eche one kind nonsense iche bịa wepụ ya ya chọghị ichere gawa that side. Ọnkụlụ ya na-ebe kuchie mpa ya and ọnkụlụ ya ha na nwunye ya nwụkwala na before papa ya nwụọ na nwaanyị mba nnọọ mza ihe a na-aga on ka o kuchiri mpa ya. Ọnkụlụ ya nụtara bịarịawa na mhote mma ya shi na-apa ọnkụlụ ya were mmiri ọkụ ehichachi ya. Ọnkụlụ ya mụkwara na ụmụ nwanne nna ya nọ mụrụ ụmụ o jikwa ụmụ na oji ụmụ o ji maka ụmụ ya niile nwoke bara uru even ndị ọkpara ya tụrụ ya ka ọnwụọ ka o were obidere shwa ala nna ya. Ndị ọkpara ya tụrụ nna ya ọnwụ taa na echi na ọnwụ mma mụrụ ya gara aga kuru nwoke na nkuru denwe na-eme ya ka nwa ọ mụrụ n'afọ ya apa ya ehicha ya ahụ eshiri ya afọ eshiri ya nwoke rere ya ahụ bifo ịmara ọgbakene ọwụ ya ka o pebere currently ụta ya na-agwa m na demand down ego eji akpa ya ga ụlọ ọgwụ nwe ụmụ ya nwe ke nwe fata kwa mmadụ jidenụ akwa mmadụ jide na mme na-akpa ya mgbe ọ rịara kemgbe tụtara mme ya akpụwe ya si ya na ya biko se deta ego ka e were zụrụ ọgwụ na nwanne nna ya nọkwa nwa ahụ ya jụọ ya sị nwanne nna eke na-amụghị nwa ka nwanne nna ya ke onye kwenụ ka e nyere ya mbụ. Mme ya sọkwana ihe nụ nga nkwere ihe nụ nga na ya biko kwekwele nwanne nna ya nwụ na ya amakwa ihe eji na-ekwu na ya amakwa ihe eji na-ekwu na ekwekwele nwanne nna ya nwụ na ọkwa ọbara o jide ego o leta nwanne nna ya nọ o ji obi udo soo ha rute mgbe nna ya rụ ndụ na ọ na-eji anya anụ akwa ya na nna ya nakwa hụrụ otu na ochi emechiri ya na nna ya na ọ wee peaceful man na o lebe mmadụ dị otu a ọnwụ chuo na Chineke gwakwa ma ya ikpe mme ya ga-ekwu ya elegide mme elekiri mme ya gbanyụọ fon. Ihe ọzọ ya ga na demand na o nwetala onwe ya o lola na ugbu a na demand dị down o ji ha ahụ seriously o ji down. Mma ya si ya na ya chọrọ ịhụ ya na o nwere ihe ya chọrọ ịgwa ya ihe kwesịrị ntị naanị ya na ya abụọ ya sị mma gịnị nwe ihe a. Mma ya sị na ọsọ ya elo na ọsọ ya elo na ya anaghị aga ịrịọ ya arịọ mana ihe ya chọrọ ịgwa ya wụ na o nidere lọta na enwere ihe eziokwu o nidere mma gbasara ndụ ya. Akpata oyi awụọ ya akpata oyi eshirishi wuru ya n'ụkwụ ala ya sị eziokwu ka gịnị kwara ya mmanya na moto lawa garute mmanya elewe ya anya n'ihu na mkpụrụ anya gwawa ya na ihe na ya na-agwa ya ugbo ene na ekwesịghị ibu ya aga n'ili na enwe nga mmadụ na-erute ya ekwu eziokwu kwuo ihe ọ maara hapụrụ ndị dị ndụ eziokwu na o lekwe nwoke nọ n'elu bedi nga na ọwụ nna ya na ọ ya tụrụ ya ime na ọ ya nwere na ọ biological father ya na onye ahụ ọ na-ele anya na ọ nna ya na ọwụ nna ya na elekwa onye tụrụ ime ya ngalana jụzi ka ọ ga-ajụsị how come ka ya gwazie ya na nna ya na nwanne nna ya nọ n'elu bedi ugbu a. Mma ya na-akụ ihe na ọnkụlụ ya akọ anya egbe koku ga-ewe ume ya kụchi anya ya mma ya ehichachicha na ya ahụ ya na-eke nri ori fochara nọ na efere dị egbuchie ya mme na-agwazie ihe n'ugbo ene the man akpọ anya egbe ekwughị ha okwu obido na-ekwu ya na nna ya na nwanne ya nwoke na ụwụ ọnkụlụ ya n'ugbo n'elu bedi gaga one day ha abụọ gaga ụmụnne abụọ otu onye akpọ ya oku ya gachekwana otu onye akpọ ya bido kwụsịrị ya okwu bido kwụsịwara ya okwu onye kpọrọ ya onye buzo kpọ ya oku onye buzo bịa ikwụsịrị okwu na ọkele nna bedi bụ onye bịara bịa ikwụsịrị ya okwu na ọ ya gwasịrị ya okwu ata nwoke na-eme ya na-agbado nwaanyị enyi na ọ bụ nkele nna bedi bịara bịa kwụsịrị ya okwu ya elee ya laikiri ahụ ya n'anya na otu ọ dị masịrị ya. Ihe ọzọ mere gwazie ya after some time gwazie ya na actually mgbe ha hụrụ ya maka o kwụsịrị mgbe ahụ zuru ke abụọ ọ gwawa ya na ihe mere nọ nwanne ya nwoke laikiri nọ nwanne ya nwoke ka ekwutegere ya sị alekwe nke nwanne ya nwoke na ọwụ ya nwa bịaga ya sị mba nọ nwanne ya nwoke ya wụ nna ya onye ọhụụ gasị nna ya. Mgbe ọ bịa convince ya ya onwe nọ n'elu bedi convince ya ekwerekwe nna ya na ọ weta echi mara nna ya na ya na nna ya alụọla mgbe nwoke nọ n'elu bedi gwa were ya ọnụ gwa ya nke eziokwu
na actually na ọ ya nwa onye likere na ọ ya onye bịaga nọ mana mgbe ya bịara kwuchara ya lawa nna ya bịarịọ ya na ọ mara ya wụghị onye nwaanyị ya ga-agbadeli nwaanyị na ya likikwara na nwa nakwa ya hụrụ nwa first wee na ya likiri ya ọ gbara ụsọ gaga gbawa ya sị ya na ya gbagha osi ọgwụ ya jụrụ sị ọ ga-anọ sị ya na-agaga na o nwere ike ya nwere ike ịjụ na ya na-alaiki ịkwụsịrị nwaanyị okwu nwaanyị ahụ ajụ na ọ na-eme ya ihere nna ya this uncle ya ji make a move bịawa bịarutezie mgbe o kwukwere ekpere ọ laghachi aha ga ebe were nwanne ya nwoke hụrụ hụrụ were mere na ihe ji end ya up n'aka nna ya today na-elekwa ebe obi ya nọ ya jụọ mmesụ ihe na-egbekọ nga mgbe ya kpatara o ji kpa mpa ya agwa ọjọọ n'ime onwe na ọ mana ọ kpara mpa ya agwa ọjọọ ya gwa eso nwa ha agwa ọjọọ ihe na-enweghị n'ọwa ịhụnanya and ọwụ nna ya kọsụrụ ya now ya jụọ mmesụ lekwana ote o shi wụrụ ya ka ọ mụrụ wale ọ nwere diọkpara nwa osogo diọkpara wụrụ ya maka ọ mụrụ how come ọ gwawa yes na enwere mgbe emege mmemme na village nwanne nna ya na oloro wụkwana nna ya tụrụ ime ọbara ya tụrụ ime n'oloro hapụga wụ ya na nwunye esoro lo na ya onwe ekwenu lokwara na burial na ụmụnna ya masị ka ya garo ndị die rute ha abụọ emitie na village na ọ weta ha chiri mee mistake afọ ime ya jiri bịa ọ wụrụ ya nwa ka a mụrụ na lekwe nna ya na ọwụghị onye ahụ ọkpọga nna ya wụ nna ya na ya anaghị agwa ya ka ọ gakoro gawa na ọ gakwupụta na ọkwa onwe ya ka ọ na-eme one na ụmụ this man agaghị anabata ya na ivu ndị ọkpara etụghị ya ọnwụ ka o nwee ike bụkọrọcha ihe niile na ya agaghị adụkwa ihe nna ya ndị ka nọ n'ojikwa emere nwanne na-amabaghị ugbu na ọwụhụ ya na ha wotu nna ha ga-abịa marakwuo akụkọ ahụ ekwe ya bata so na ọsọ ya ekwuo ụkwụ akụkọ ha erughị ala na ihe eji na-agwa yawo ka ọ hapụ ịdagbu nna mụrụ ya n'anya na enweghị ihe ọzọ eji akụgo ihe n'ugbo ka ọ mara ụzọ mkpọrọ ya na ọ gwụla ya jụọ mmesị ka ọ mara ụzọ mkpọrọ ya ka o ji dagbuo nna ya n'anya lee this man ụta na-eshi ele mmadụ ihe ọkpọgị igbe eweta ego ka ele this man na ihe ya sị ka ya jụọ mma ya biko na eweli iwe n'ebe ekwule egwu nakwa ya nwere ajụjụ ya si yes na ọjọọ ihe ọbụla chọrọ iji ya jụọ ya jụọ mmesị nwoke na ọdịa wee dat na ọ ya nwa mụrụ ya ka ọwa ọhụrụ na ka ọ gwaga ya sno na ọ dị agwe mgbe afọ ime chara na ọ dị agwe na ọ dị agwe from before amụọ ya na ọ dịkwa na wee tili ya garute nga n'ugbo ha ya sị oke na ọ dị agwe judele ede na ọ gịnị ka ọ kọntributuru na ndụ ya asụ onye ma na ihe nọ na ọwụ nwa ya na ya kpọrọ na ọwụ ụzọ ya sọ ọwụ ụzọ kpọrọ nwa na ọ gịnị nwe ihe o menyere ya enwere ihe mmadụ ga-eme amara onye ị na-emere ya ama na ya gacha skuulu na ya gara na 1 naira this man etige otu ibedi in the name of ya wụ nkọrọ onye bedị ya ego before so ngwa were zụrụ biskit na one day ya chọrọ ya na skuul na ya gafere this man ọjọọ sọ gịnị ka ọ bega ọjọọ ya gwa ya na ya chọrọ ya na skuul sị ya ga-agwa nna ya na ihe ọ nọ ịmụ shishi nwa ebiri everywhere na ọ ga-agwagwa nna ya n'ihi na ọnkụl ya ahụ ji ụmụ atọ papa ya ji 5 na ọsị ya agaghị agwa nna ya na ọ gịnị mere ọ kwụrụ ihe ụgwọ skuul chọọ ihe ọ ga-eme gbagharịa na onye fuli iwere na nwa na-abịagakwa na ọwụ ya wụ ụzọ kpụrụ ya o meghị ihere otu ahụ na ọ jọọ nwoke nọ nga na 1 naira ya bifo ya eriele mana ọ bụ ya n'obi ya na ala obi na ọ ya nwatụrụ ime ihe ọ kpagazi ugbo owo afta ọ dagburu the man iji ya emere nwa ya werekwa ya emere nna the man zụrụ ya from secondary school zụọ ya from 1 nursery to secondary school ya gụchapụta ga ụda tertiary institution gụọ aga ma ya gụta nga ya gbara gụta the man here wụ today na onye ihe o mere ihe ọma in fact ohi ya wụ taa na ọ wụ papa ya nọ n'ili enwebeghị onye this man shi contribute na ndụ ya 1 naira ya hụbe ihe ahụ ya asa na nkụ na-enwe ihe o nwere ya contribute na ndụ ya mana n'ime onwe dị sọ nkụlụ ọ ma na ọ ya matụrụ ime ọ hụbe n'anya mmiri before ya sọ gịnị na-eme onwebeghị ihe o nyere before ma ọ wụ na ihe ahụ ataghị ya na ọ wụ ọnkụl ya nyere ya nna ya zụwakwa ya zụcha ya mee ihe ya wụ ọ dagbuo ya n'anya bịazi ugbo bịa na-elege this man si eweta ego ebie na onye one good reason this man to deserve her death nwoke nụtara ya si efili na ọ kọrọ anya gbee na ọwụ mana bịazi ntụrụ meghe ọnụ si ya gbaghara ya na ya gbaghara ya na ya biko na ya gbaghara na ọwụ nwa ya na ọ ka ihe hapụ imebi mere ekwute na ọ ka ihe hapụ imebi ya jụọ esi ka ihe hapụ imebi na ọwa hụbe ndị ebe ọnkụl kpọrọ na nwa nwanne nwoke zụọ na ọ gịnị mere ọ kpọrọ ha ya gịnị mere otu ihe ya na skuul gịnị mere onye ha aka gịnị mere ọ kọntributu kọbọ na ndụ ya n'ihi na ihe ọbụla ọsọrọ mere a ga-ahụta na ọhịa nwa nwoke mere nwa nwanne nwoke na ọ gịnị ka o mere ndị name of nwa nwanne nwoke ma ọ fọziziekwe na ọwụ ọya nwa mụrụ ya na ọ dị awe na ọ tụrụ ime ugbu a na because of ụmụ ya dị useless ya wụ ụgwọ ọlụ ka ọ bịaziri bịa gwa ya ka e wetazi ego after o bitere ya na mee bitere mpa ya gba ya jụọ nga mee ya ata ahụ mpa ya nwụọ n'aka nwaanyị nọọsụ wale o ji nwaanyị ugbu a na ị gị nwụọ n'aka this woman sị awụ nne ọ dagbuo mpa ya n'anya ihe akpọga egbe ya ọ wee gwacha ihe n'ugbo gị na-eme na ka ya ga-echebara onwe ya echiche na ejikere obodo ga-ama ihe mere na otu o shiri na ọwụ fọt ya mma ya nọrọ nga tiwe sọkwa ya gwazie the man n'elu bed ụgbọ nkọrọ ya akwa ya gwara agwa ọkwa ya gwakwara agwa ọsị ya gwagwa wee
ọkwa ya gwalekwa ekwuole na a na-ahapụkwa nwa ya gwa si agwacha ihe agwa na ha ejike ka ga-echebere onwe ya echiche mara otu esi abaga n'okwuru na nwa mba nọ n'ọhịa kpọgba m ugbu a na ọ na-ejiele n'isi mma ya na-asị ya na ihe ekwe na-agwakwa ya na ka mpa ya hapụ iji iwe bụọ ya ọnụ n'ute ọrịa ya na-ele eso onye bụ mpa ya bụọ onye ọnụ ya nwa bụọ ya ọnụ n'ụdị gịnịkwanụ ma ụdị na gịnịkwanụ in fact na ha jikere ka ya ga-echebere onwe ya echiche ka mara the next thing to do na nwa mba nọ n'ọhịa ya ekwere kpọwa m ugbu a na mgbotoro ya ụmụnne akụkọ na onye ebupụta akụkọ na ọnụnụ mana ihe ọzọ ya na-eche ekiwo status ya ihe ọzọ ya na-eche ekiwo otu ha ga-ewe n'ihi na ụmụnne ya ga-abịa hụ na ya na ha nwụghị otu nna ụmụ this man dịka mmanya kwuru na ya gaghị awa n'elu ya ga awa n'ala na mgbe oteterela ụlọ anwa akụkọ nụnụnụ na ya na-echeta ote mpe ya shi nwụ na ote mpe ya shi triti mpe ya na ọ na-agbawa ya obi na mma ya si ya weta ego ka ya kpọrọ mpe ya gawa ụlọ ọgwụ this and that ya ekwesịrị itige 1 naira n'isi this man nwụganụ na ya gwa ya na ọ chọbe ịnwụ na ọ wekwa ikpeazụ ya gwara ha na ọ chọbe ịnwụ na ọchọ ịnwụ ma ọ chọọ peace ma nwetele peace nwa ga-eji ike na ihe o mere nwanne ya nwoke nwanne m okwu ekwulekwucha ngwa ya sị na m anọ na m ihe ikwuru anọ m ihe ikwuru aga m agbọtọkwara na ya ụmụnne yes ọ ga-aka ha mma n'ọnụ ote mmanụ ekwuola ọ ga-aka ya mma n'ọnụ ọ ga-aka ya nwa mma n'ọnụ ebe mpanga nwụọ na ọ na mpanga dị ndụ ugbu aga m asị m kwupụta ka ala agba onye ihu na onye azụ na anwụ mana mpanga adịzighị ndụ ihe ọzọ dịka ibe ya wee wụrụ otu asọm dị man agaghị anabata ṅụ this and that ụmụnne ha kwanụ ndị hụta gaghị asụ nwanne ha nwoke ha ga-abịa hụgharịwa ṅụ n'ụdị ọzọ a lot of things ga-abụ ashiwa aga m asị ha hapụgo okwu otu ọ dị mana ọ bụrụ itige 1 naira n'isi that man etikwele shishi etikwele gị iti gị bitere ya fada afọ gbawara isi etile ihe ọrịa gawo kama Chineke apụtala ịkwụ ya ụgwọ ọrịa dịka ọrịa si dịrị etikwele afọ n'isi ihe ọwụwụ sperm donor unfortunate one irrelevant one ọ gara donate ebe na-enedighị ya ga-ege donate ma ọ wụrụ mma na ọ ga-abụghị ọnụ oruru na ịbụghị ọnụ n'ihi na o mere ihe ọ naghị ekwupụtali ịbụ ọnụ ya ga-erikwa ihe ọ bụla o kwuru n'isi ga-alakwa na nzuzo n'ihi na ihe o megodoro in the first place awụghị ọ ga-adị proud kwupụta o nweghị that right o luzuole that birthright kpụrụ nwunye nwanne nwoke mgbe ọrụ ndụ lakpụrụ ya na ya bụ mụọ nwa ọwa arụ o juru njọ jogbu udele na njọ because na ọ lakịrị that dignity ọhịa ahụ ọ na-agapụtali n'ihe kwuo na ihe mere otu ọka ka ihe ọ bụla o kwuru n'isi ga-alakwa na nzuzo ọ ga-enwe any effect on you in fact ọ gaghị ekwu ọ gaghị work n'ihi na enwere onye nọchiri anya dịka nna gị enwere onye zụrụ ṅụ rezie ṅụ onye ji that notion laa hụta ṅa asụ nwa ya enweghị ihe o kwuru n'isi nga work ya onwe ekwe na adịrị dị ikwu ya niile ka etret na ṅụ ka ele ma ga-ewetawe ego o ji arụ ndụ ivu ndụ na Chineke apụtala ịpọnish ya severely for ihe o mere nwanne nwoke mma m ga-anatakwa punishment ka ya hapụga ya ọnwụnwanụ o ka dịrị ya na mma ọkwa nna ga-ekwupụta mmanụ kwupụtazie ka enwe ike dewe ya n'ọnọdụ ebe o bilọngụrụ n'ihi na ọ bụrụ na m ga-efesi the music ndị obodo ga-abịakwa hard on ha yes ọ rụrụ ala pụọ eze elu ihe o mere joro njọ jogbu udele na njọ so ọ ga-akarị ya mma n'ọnụ ọchị ikwupụta ekwupụta kwuo agba okwu egwu na ekwupụtakwu mana aga m asị na hapụgo okwu ebe ọ nọ mana itige 1 naira n'isi that man etikwere ya chi enwe ya nwụọ ọnwụ dịrị onye ọbụla ọnwụ dịrị everybody ọnwụ awụ ihe a na-agbara ụsọ onye ọ kọrọ aka n'ụzọ ya za ọwụ natara ọwụ ihe Chineke dị nwere onye ọbụla ọ na onye ọbụla na-akara aka onye Jehova pụtara ịgba punishment ọwụ gị ga-esave ya itikwe 1 naira ndị as long as ọrịawala nke amaghị otu a ga-eme ọwụ ụgwọ ọlụ dịrị ya ọkwụgwọ ụgwọ ọlụ ya and ịmaba ihe egbu gị ebushi ịmaba ihe meke gị ga-etige 1 naira ndị after knowing the truth ọ nwere ihe o yiri ịchọkwa na itige ego ndị a ị ga-ebupụta dị okwu obodo aza apọnish onye punishment ruru agba ya oshi ikpebizie n'onwe n'ime onwe na ichegharịala na ikweke na ịgbagharala ị ga-etiwezi ego no problem the only way to appease your father spirit wee tikwele 1 naira if you must put ị ga-agbarịrị ihe ọjọọ ahụ oshi ị ga-eme ka anya hụ ya ị ga-eme ka obodo hụ ya ha abụọ nana punishment ruru ha yes gị nọgidezie ka iji wụrụ mmadụ gị si ịgbagharala ka ị ga-aga zowe ndụ no problem mana ị gaghị amatacha ihe dị otu a emere nwoke a jiri ṅụ mere nwa ji ṅụ ịhụnanya rezie ṅụ ọfụma gị na ụmụnne ọ traịrị bifo ọnwa akpụrụ na-amaghị na nwanne nwoke o jiri mere nwanne na nwunye megidere ya megide nke Chineke ọ dịrị Chineke ịgbaghara ha ọwụ mmadụ ka ọ dịrị ihe ha rụrụ ala pụọ ezi elu nwanne mmadụ otu nne otu nna iji nwaanyị mega ikpere nwunye kela kpụrụ ga tọrọ nwunye ime ya bịa na-azụrụ nwa
nwaanyị nọkwa n'elu onye dị peace of mind o letezie ruo n'ọnwụ ọ bịazi na-ekuru this man na-enye ya ara hicha ya ahụ apịcha ya ka o nwee ike last yara ya wala ọ dagburu di ya n'anya ya nwụchuo mgbe chi na-erurughị gị bịa ha weta ha ego eji azọ dị same man ndụ gị nwa ya nwa mpa nwere ike ịkọgbu anwakwala ya wee tikwele 1 naira ihe ọsaf ga punishment dịrị ya ka ewu n'uche obi nke m ihe m gwara ya agwara m ya sị aga m agbotere ụmụnne m otu o si gbotoro m ka m si bịa gbotoro ya ọnụ enweghị ihe unu gakwa gwa ya ụnụ si ya ga-akpọwa ndị obodo ebupụta ya fine ka a pọnishie mma ya n'ụdị kwesịrị ya na that man o kwesịrị ụnụ si ya bupụta ya obodo fine ụnụ sịkwana ya hapụ gawacha ihe mere eme n'ebe dị ma na nwụọ na nsogbu adị n'ebe a sịkele na ọwụ ya tụrụ ime ngwa ya ebupụta ego ebugharịwa ya zuo ya ndụ fine ihe ọ bụla ụnụ si ya ngwa mee onye mara na uche obi ihe ọ ga-awụ ihe ị ga-eme ihe ị ga-agwa nwanne nwoke gbotoro ya nwanne nwoke ọ ga-agụ kọmentị ọnụ ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu